maka onwere ebe ọ bụla ijelu na ụwa niile enunwa ịma afụ bụ na godo ofu mkpụrụ onye Igbo eji wee kwesị na obodo ọ bụla ịbịalụ ma ịfụrụ onye Igbo na n'obodo anwa n'obodo adọrọ mma. Iyom Josephine na Neni ofu n'ime ụmụ nwaanyị ka nwoke ife nji ekwe bụ na ụmụ nwoke aghalipụga anyị ụmụ nwoke anyị aghalipụga anyị ụmụ nwoke anyị anọrọzi ya ụmụ nwoke anyị na-ekwuzi okwu ụmụ nwoke anyị na-echekwabazi anyị bụ ụmụ nwaanyị ụmụ nwoke anyị anọlugozi kedu ife anyị ga-eme anyị ama nkwuwa okwu kedu onye ga-ekwula anyị wee zaa afa anyị bụ ụmụ nwaanyị ga-azalụ ụmụ nwoke afa. Anọkwalụ m onwe m Chineke onye nwe m wee sị m bịa n'ọlụ a nne n'ọlụ a ọlụ a dị nnekwu eze mmụọ eze udo si m gaba egwu atụ na m na fanụ ya njụ asị kedu ka m ga-esi wee ji asị na ka m ga-esi wee ji ede na Chukwu kele aka oyibo kụnyere mmiri owele wee nago n'elu na Chukwu si nwata nwudo nkakwụ enyi mmiri oge ejikwa aka kwana ya nọ nne m udo dị ọlụ a ibido gwekwu ya ị ga-alụ ya lụọ anya ọfụma sọsọ ofu ife ka m na-agwa ya dịka ọ dị nka lusikwu mbụ na ị ga-abịa anyị na anyị na-abụ akpalụ nkata inyom na ọdịnala Igbo ọdịnala mmanwụ Igbo akpalụ anyị ebunye ụkpaka anyị wee je zọpụta n'Igbo. Kịta bụ oge mmagha Igbo. The good time has come. Anyị ebega akwa yọọ Chineke ọzọ anyị ekpele. Ụmụaka anyị na-efu efu ụzọ ọlụ ịtọ ka ekenyelụ m nke mbụ security, nke ịbụọ welfare, nke ịtọ children and women. Anyị dozie ya n'Igbo. Ụmụ anyị na-ejezi akwụkwọ, ụmụ anyị na-emezi nke ha na-akpọ oke ite ka oke gịnị faji eje ebute ego. Ụmụ anyị nwerozi ife ọbụla fama na-ekwu ịkpa ụmụaka anyị aka n'ọnụ fasi na kịta abụrụzi oge akwụkwọ. Ụmụ anyị wee na-elu n'ọnụ n'ọkụ, ndị nne na-ebe. Ndị Igbo adịghị egbu mmadụ mana ụmụ anyị na-egbuzi mmadụ kịta. Mmee ọbala adịrọzi ụmụ anyị ka ife. Ọbala adịrọ ụmụ anyị ka ife. Ụmụ anyị na-egbu ọchụ, ụmụ anyị na-eli anụ mmadụ, ụmụ anyị na-eme ife dị iche iche. Anyị wee sị mba, ọkwa mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Ndị nne anyị kpa anya mmiri n'aka. Anyị kwuru sị Chineke nke nwa bụ onye sachara anyị afọ wee kponye anyị ụmụazị niile a. Nna m ị ga-agba anyị nkịtị ka ụmụazị afuru? Chineke zaa anyị ọ sị, if my people who are called by my name will purge themselves of all the evil and calamities fada banyelu n'ime n'aka adọrọ mkpụmkpụ nke ntị ya jiri echi that I will heal your land. O kwuru na the book of Ezekiel, Jen na Ezekiel kwuru ife ndị Igbo na-eme. Ọ ndị Igbo ka eji wee kwuo okwu a dee ya n'akwụkwọ, mana ndị Igbo chọrọ ịnụ anyị emefego Chukwu. Anyị emefego Chukwu n'ụzọ dị iche iche. Ọnya ka eji wee sị mpụta maka na ebe a ga na-atụ alụ mmanwụ na nwaanyị ga-anụ ya. Ife nwaanyị ga-eji wee ya bụ na atụsị alụ nwaanyị bulu ọpụta kpọọ ụmụ nwaanyị befa sị bịanụ nekwa na ife mmanwụ kwu na fa ga-ebido nnụcha kịta. Fa ga-ebido nnụcha na-eme n'oge gboo. Nwaanyị ọ na-esi dị na ndeli na gboo
chijiri anya sị ka ị ga na-anụ kpokpokpo ka nwaanyị na-esu a na-eme eme. Ọ nwere nke mmadụ ga-agba meta mmụọ agbakọọla ya, mmụọ wee kwuo sị na enyego unu bụ ụmụ nwaanyị ọfọ kịta, unu kunie ka unu dozie ana Igbo. Ife niile a na-ekwu mgbakọ na nzukọ, ife niile a na-ekwu bụ na ana Igbo ga-adị mma, na ana Igbo ga-adị mma, na arọ nwa bụ arọ ngoli Igbo. The new Igbo beginning, the new Igbo race, the new Igbo, Igbo ọfụ, arọ Igbo ọfụ. N'ọkịta ka anyị ga-ama na anyị nwere Chukwu, mana anyị bụ ụmụ nwaanyị, ka anyị jikọba onwe anyị ọnụ ka Igbo wee kwue n'otu onu. Na Igbo ga-ekwu n'otu onu mbụ na ụmụ nwaanyị gwara onwe fa eziokwu. Ọnyanwa ka anyị ji wee pụtara. N'ife si ka ngwa unu bụ na onye naanị ebe anụ akpọkọbalụ nkata ndị inyom mbụ Oliakụ Iyom Josephine na Neni, na ọ ga-adịrị ya mma. Ọ ga-adịrị ya na Eke, dịrị ya na Oye, dịrị ya na Afọ, dịrị ya na Nkwọ. Na ụmụ ya ga-azụ ya. Ebe o wepụtala onwe ya ka ọ zọọ ụmụ Igbo. Na ụmụ ya ga-azụ ya. Mgbanwe si ka ngwa ya. Ngị bịa. Na ngị nafa ka atụ alụ etu e ga-esi dozie ana Igbo. Ka amalụ onye ga-asị mba. Ka amalụ ma mmụọ na-ekwu ka mmadụ na-ekwu. Si m gwa ya na ndị gọvanọ anyị niile ma ndị chili nke gara aga na fa niile bụ let down. Na onye ọbụla bụ akpịa ka ọ na-azọ. Ọ chọ dị mma ma nwa onye ọzọ ọ dị mma. Kedu ka anyị si wee bụrụ ndị eji ịgụ akwụkwọ wee malụ tata na anyị na-ayọzi nni n'ala Igbo? N'oge gboo, tupu nwoke na-abụrụ nwoke onye Igbo metụ onye Igbo aka, ọnwa ga-arụ asị wee chịkọta nwaanyị onye Igbo efu ọza oko, ọ na-enwe aṅụrị. Mana tata agha wee mesịa, ụmụ nwaanyị Igbo wee sọ ọnụ wee si di gbakwa ọkụ. Nọ nke na-ewenarịfa di gbakwa ọkụ. Anyị wee yọọ sị na di ya ma mgbazi ọkụ, na anyị ga-enyere aka kpokọba di anyị ọnụ ka ọ wee nyere anyị aka zụọ ụmụ anyị, ka ụmụ anyị wee baa ulu. Na ofu ife ka dị na yọ nwaanyị ọbụla n'ebe a busa nị ha, tụsa nị ebe niile na Igbo anatago. Igbo anatago. Oge na-etere aka, unu ga-afụ ife a ga-eme. Enwelu ndị na-ekpokọba ife a na-akpọ alụ n'ala Igbo. Ademe. Ọ nke a bụ omenala, ọ nke a bụ ọdịnala. Kedu ndị na-eme ife a? Na ọ bụrụ ọzọkwa n'okwu kedu ndị na-eme ife a? Nọ kedu ndị dozila ala Igbo? Agụba ka agụnye anyị. Onye nwa na-ebe were aka elu si na a ga-agụnye m na ndị dozila ala Igbo. Na Igbo ga-adị mma, na Igbo adịgo mma site na Chukwu Okike abịa ma o. Daalụnụ. Ka anyị tụọ onye nne mmọnwụ, tupu ya nne mmọnwụ anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche. Daalụ. Thank you. Ochimu gozielu n'ụlọ nne, Olisachukwu gozielu n'ụlọ nne mụrụ nne, Okike kere ụwa gozielu n'ụlọ nne, Ndị inyom gozielu ewuche uwe, Chiemume ewu chukwu ewuche uwe, obodo egoligo na mụ na Chimsi jemme, obodo egwu mụ na dịkwa mma ewuche uwe pụkwa. Ụmụ obili Igbo na-etisi egwu ike, obodo egoligo akwụkwọ afọ na mmụ na-emeri nche uwe. Ugbu ọzọ nwanne mụrụ n'ụkpọ egwumeli. Ụmụ obili Igbo na-etisi egwu ike, ndị eje abụ ọhụụ ka anyị si eje na n'ugboyi. Chiemume nne m
n'ivele na lụlụ welite umewe ọwelu nne biko lọta nne gị maka na nne ewu mme ewuwe tukwue ivele na lụlụ welite isi waba nwa ọkwa nne ka ga-abụ afọrụba nwa ọkwa nne ka ga-abụ nlọbebe akwa ọkwa nne ka ga-abụ agụrụba nwa ọkwa nne ka ga-abụ nwapụta ọkwa nne ka ga-abụ nwasapụkwa ọkwa nne ka ga-abụ polisi ụlọ nwa ọkwa nne ka ga-abụ nwa ọkwa nne ga-ebe akwa ewuche ajede fọmụ ga-emelụ ajede fọmụ ga-emelụ mama mmegbuwe ajede fọmụ ga-emelele nne kwanụme fọmụ ga-emelụ mama ya onye kwuru gị n'afọ ime ibela ka ọrụ ude n'anụ tụwa ga-ekwuresi amụ nwa gosielu n'ụlọ Olisa Chukwu gosielu n'ụlọ egwu na-etili ala egwu n'okoko na-afọ na nke na-agọziri egwu mmadụ obodo golugo golugo ngwanekwenuchi ngwanekwenuchi mmiri na-afọ na nke na-agọziri egwu mmadụ ọlabịa ịjọkwa egwu ga-adịghị eje ewu mmejide iwu na-afọ na nke na-agọziri egwu mmadụ obodo golugo ngwanekwenugo ngwanekwenuchi ngwanekwenuchi mmiri na-afọ na nke na-agọziri egwu mmadụ ọba ndị nne ka anyị na-ekwu okwu ewu mmejide iwu na-afọ na nke na-agọziri egwu mmadụ obodo golugo ngwanekwenugo ngwanekwenuchi ngwanekwenuchi mmiri na-afọ na nke na-agọziri egwu mmadụ ịbịala ka m na-agbali nnewe nne m ndị ka m na-ekwuo nne m ibe nne na-alụ n'onwere ike ịmakwa n'ibe nne na-alụ n'onwere ike ndị nna ọkwụlụ ka m na-ekwuo ndị nne akwa ndị nne na-emerụ m ahụ ahụhụ ndị nne na-emerụ m ahụ ewuzi ewu mere ewuzi chukwu eyi ọlụlụ nne biko leta nne gị ọlụlụ nne biko leta mama ọlụlụ nne biko leta nne gị Born the 2023 NKATA NDI INYOM IGBO. Anyị ga-agbapụ ọsọ. Let us proceed. Time is fast spent. And there is so much more left to do, please. Okay. We need to hear from our keynote speaker one more time because she has a plane to catch. Camera guys, let's do this. Wow. Anybody who missed the excitement in the hall, you missed so much. The conviviality is on another level. The conviviality, the beauty of this entire program.
Thank you so much. Thank you. Please, let's be seated. Because we have with us a distinguished personality, a great woman who traveled all the way to speak to us, and yesterday hearing from her was an eye-opener. She's back today to also speak to us, and we really need to listen. Everyone needs to listen when Dr. NOB takes the stage. Please, let's make it resounding as Dr. NOB comes up again. Thank you very much, great women of Igbo land. I just want to say a big thank you. I just want to say a few words before I leave you. When I was coming here 2 days ago, I missed my flight. And I had to fly all the way to Lagos to take another flight early in the morning to come here. I pray that I don't have to miss it today, but I'm not afraid either, even if I have to miss. I just want to say that it has been a special privilege here, and I want to say a big thank you to my big sister, I will say Auntie Josephine Anini, the Honorable Minister, one of the foremost, beautiful, and well-achieved ministers of our land. We have followed her through activism long before she went into politics, and I hope that her life will be an example, her life as an image for all of us. A serious image indeed, because she has walked the talks. So I want to say a big thank you to the state government, for their own involvement, the government house, for their humility, and also for all the logistics, for bringing, in terms of picking and dropping all the young ladies who have been the protocol officers. I think we are not angry enough. I want to appreciate all the speakers, my sister Obi Ezekwesili, and my brother Odinkalu, people that I have worked with and also followed through, and my sister Joy Ezilo. We have been in the trenches together in the struggle for democracy for Nigeria. Not because we're women, but one of the key things someone said yesterday is about, and I think that was Auntie Regina, say for the woman, the women humanizes issues. Women's rights are human rights. Because when you touch a mother, if she has 6 children, you are talking about touching 6 humans apart from her. That's why we say women's rights are human rights. The land is wounded. Igbo land is wounded. The blood of our children is flowing. We are not angry enough. If the women like Margaret Ekpo and others did something, if women like those who went in 1929 came out because of the wrongs of the land and they were killed, you only have an opportunity if you're alive. When you walk through the streets of Enugu, you see those whom they are talking about in loving memory. Don't go into that memory without achieving what you are destined to achieve. What are you doing with your time? Women, as women, I talked about the unity of the woman yesterday, and I'm coming down to that unity again. Why are you jealous of another woman? You're wasting your time. We have a big job. You have nothing to be jealous of another woman for. Why do you have time when the blood of our children are flowing in the land? Why do you have time? You are doing petty talks. You are doing backbiting. You really have time. We don't have that time. It's a time bomb in Nigeria. The way the young people, it will turn into one thing or the other.
is a time bomb for the young population of Nigeria, no employment and so on. The looting of the treasury of Nigeria. Nigeria is one of the wealthiest countries in the world. But then our children are picking from the dustbins. Your children are in trouble. Every member of this organization, know that your children are in trouble. Know that every child, every young Igbo child, both male and female, are your children. When you see them on the street, can you change your attitude? When you see them in your home, can you change your attitude? I always said, my constituency is women, but my tribe is humanity. We need to come down to the locals. I think the deputy governor told us yesterday, how are you going to take this down to the local governments? And I would say take it down to the wards. We have members of CWOs, and all over if you say CWO, let's do a protest today. All over the country, all over the southeast state will be locked down. What are we doing? These are women of Igbo land. These are daughters and wives. And I want to say congratulations for hosting this. I want to say thank you for the opportunity for me to come. I think, Sister Josephine told me from the first day it started. And when this organization started, she hooked me down. Because of my nasty schedule, I can hardly respond to things that are coming on board. But I am happy to be a part of this organization. Odinkalo has mentioned that he's ready to deploy all arsenal to help us stand. We have a lot of dirty things that are happening in Igbo land, but we have some beautiful things. Where is Nollywood from? If you go to everywhere, Igbo land alone, the southeast can be a place of tourism for the world. People want to know the land that look like this land that are in the movies. So we do have a lot. What I want to leave you with is, in building this agency, we need to work together. If we can go down to the local government, we want to go into the point where in the wards you have NKATA NDI INYOM IGBO, the organization that every woman in Igbo land. And I'm happy to be a mother to 3 daughters. I have boys, but my 3 daughters are going to be members. So from my house alone, we are 4. Because this is also your heritage. I have I've traveled to so many parts of the world, worked in different areas, but I know that Nigeria is one of the best countries of the world. I believe in Nigeria. Do you believe in Nigeria? Do you believe in yourself? Together we can do it. Stick together like the broom, the African broom. We can do this together. The looters are your children. All those thieves, they are your children. Any governor or senator or whoever is stealing in Igbo land, they are your children. It is time for us to turn it around. I want to wish you well as I leave you, and I'm looking forward to what this organization will do for this country. Good luck and well done. Congratulations again. That applause is not for Dr. NAOP. Please give her a more resounding applause. Amwanya nyabolo wani. Amwanya nyabolo gene wani. Thank you so much, Doc, for adding a lot of perspectives to the 2023 NKATA NDI INYOM IGBO. Thanks for the great work you're doing for the advancement of womanhood in Nigeria. Ekene. Maka
maka no nkata ka a na-akpa, mkparịta ụka ka anyị na-akpa maka ọganihu na ndozi obodo. Okay, biko anyị ga-aga n'iru ndị nọ n'ilo. Please let's come back to the hall. Soon enough we'll go for lunch. Mana onwelu ihe folunu anyị ga-eme. N'izizi, let us recognize very distinguished personalities who joined us in the course of the preceding presentations. Unamalo, now the oldest member of NKATA NDI INYOM IGBO n'ebe Unamalo, Opa mama anyị, Mother General ka a na-etinye, an octogenarian. Ndị mmadụ, if you know, you know. Madam Roslyn Chibu, Pikonyani, give her a resounding applause. An octogenarian. Okugo 80, Magafe. Wow. Mama Dalu. Amen. Ndị inyom ndị Igbo ndewono daalụno. Ashim na anya m na-awụshi every day in the night, in the morning, maka ihe na-eme n'ala Igbo be anyị. Chineke azawa anyị ekpele today n'aha Jizọs. Mgbe nwanne m nwaanyị na-ekwu okwu yesterday, o nwere mgbe m chọrọ isi, I thought for her, because ashim na ọkwa na anyị na-ashị na anyị na-eme meeting na anyị na-eme nka. If we do not go out, if we do not act, Bible says that in the days of John the Baptist, that is whatever suffered violence, but we are going to take Igbo land by violence. N'aha Jesus. Kawamanka, mananka shikwa mufuta, akmesa futa. Bahinono, ihaji hafolo, Abuja, bunashimna. Nomara hungi hani ne mefute. Ebenta hungi hani ne mefute. Nshihana manu yeso no meeting. Because we ought to rise up. Upwa protest and you protest. Upwa long one. Upwa Esther, if I perish, I perish. Yes, if we perish, we perish. But let our man be saved and delivered. Praise the Lord. Jishenike o. Chineke kenyu nume. Chineke kabao nume. Mama, nnukwunne. Adịghị nwaanyị nọkwa ebe a. Biko ochie dike mama, nna gọzie nne, ochie dike nne, Chukwu biko gọzie. Ochirike mama mo, na gọzie nne mo, gọzie nne mo. Ochirike nne mo, ezigbo nne m. Nne mo, nne mara mma. Nne mo, ezigbo nne m. Chukwu biko nna m gọzie nne m.
This is our 83-year-old oldest member. Amazing. 83-year-old member of NKATA. 83. Okay. Thank you very much. Nukutenne. Anyị na-ekene. Thank you so much. Mama igadi kechi nechi ade agwu agwu. Igadi luo 100, luo 120 no dironjo. You're still strong. And anyị ga-adịkwa ka gị. We shall be like you as we tap into your grace in Jesus' name. Okay. Anyị nwere ndị ga-agba egwu. Dancing will happen soon. Anyị ejelie nni. Maka na anyị anọteghị aka. Let us welcome from the Enugu State House of Assembly a great woman, the Deputy Chief Whip at the Enugu State House of Assembly. Biko kai kwoli akadika na ponyiti. Obo Princess Obiajulu. Please let us give her a resounding. Honorable, you're welcome. Thank you for coming. Dalu. Kaina Baptapa from Heroine Women Foundation. Ambassador Onyinye Joy, Mama, Biko, Kobaloniaka, Odiro Fele, thank you for being here today. Okay, Dekani Gejelini, Onyago Nago, Biko, this is your time. Manaiga only 10 dear Makana. The commissioner of culture and tourism in Enugu State, Dame Mrs. Ugochi Madweke, Biko Kobaloni Aka. We saw her yesterday, and she's back here today again. Enugu State government, Chim behind NKATA NDI INYOM IGBO. Commissioner na Agbagote, Kampoli Anuzo, Magano Nwanyi Kobo. Ụmụnwaanyị kwenu, ụmụnwaanyị Igbo kwenu, ụmụnwaanyị Igbo ji eme ọnụ kwezuonu. Eji m afa onye ndu Enugu State bụ Dr. Peter Ndubisi Mba wee na-asị unu niile nnọọ. N'asụsụ Enugu, ụfọdụ ga-asị gị deje, ụfọdụ ga-asị gị ala, ụfọdụ ga-asị gị ebe m si, anyị ga-asị gị ije. Enugu State ma uru ụmụnwaanyị balụ. Ụmụnwaanyị dị represented na everywhere in Enugu, from the executive, ụmụnwaanyị na ya. Ị gaa na legislature, ụmụnwaanyị na ya. Ị gaa na judiciary, ụmụnwaanyị na ya. Ụmụnwaanyị ma Enugu State mana nwaanyị bara uru. Na mgbe agago, mgbe a na-asị na nwaanyị abụghị ife, tata nwaanyị bụ ife. N'Enugu State nwaanyị bụ nnukwute ihe. Ana m ekele n'ụzọ pụrụ iche ndị jikọtara ọnọdụ a, ndị NKATA NDI INYOM IGBO. Nwanne nya, n'abalị nwanne nya ka mama anyị kpọrọ m
wee sị m na ihe dị otu a dị nsị a na ha gwara m na m ada abịa nke njibụlụ nwaanyị olu n'ụtụtụ nya nsị onwe m kedu ka a ga-esi na-akpa nkata ndị inyom Igbo ma ọ bụ na m anọrọ na ya nsị onwe m na ọmụnwa nwe ihe a na-eme na m bụ Commissioner for Culture and Tourism and na nkata ndị inyom Igbo na-ekwesịrị m iso na ya mgbe si onwe m na a ga-agụnye m n'ọnụ ọgụ wee chọlụ ụmụ nwanyị wee bịa ebe anya wee dịkwanụ very happy obi wee bụrụ m sa aṅụrị na-etufughị oge unu ihe m na-agwa nwaanyị ọbụla bụ na Chukwu enyego anyị ike Chukwu gọziri anyị agọzi ka a gọziri anyị iji ngọzi agọziri ga-eme gịnị iji ya akọcha nwaanyị ọzọ ka iji ya kedu ihe iji ya eme si onwe gị na Chukwu gọziri m ka ngọzie nwaanyị ibe m ngọzi gị bụrụ ngọzi dịrị nwaanyị ibe gị ngọzi gị bụrụ ngọzi dịrị onye ọbụla bụ nwaanyị ihe ọbụla bụ ihe nwaanyị ọbụla na-eme let it be women for women anyị si unu nnọọ mgbe unu ga-ana okporo ụzọ ga-erubere unu isi ụkwụ unu ga-eji na ga-aka nke unu ji bịa mma Chukwu ga-edu unu ga-ana n'udo na ọṅụ anyị ga-adị ndụ hụ ụmụ anyị ga-ene anyị nka n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ Onye dị ka a chọrọ tụkwatie dị ka a chọrọ nwaanyị ọ dịkwa ka a chọrọ ịdị ka a chọrọ daalụ from head to toe. It's time for lunch. Mana o nwere ndị dị ka a chọrọ kpọtara anyị. She brought with her. O nwere ndị so dị ka a chọrọ maka na nnukwu nwaanyị na-aga odulu ndị tim na-eje. She doesn't walk alone. So when the nanny you get tata. Oya putabanu, iye weje komume. Oya lechabanu, oya toko komume. Asama hitebe, iye weje komume. Oya surunde, oya toko komume. Agame burumana, mujere papa kiyo. Exclusive to him. You see. Hello. Okay. Dịka anyị na-akwado maka nni anyị chọrọ ili, let's recognize quickly wife of the former deputy governor of Anambra State, His Excellency Chinwe Sibildo. Biko ka anyị kụọrọ ya aka. Dala mommy, thank you for being here. She was also here yesterday. Nakwazi, wife to the Transition Committee Chairman of Orumba North Local Government Area of Anambra State, Lady Chiakwe Hueme. Thank you for your presence. Kaina Batazapa, the wife to the leader in Bonny State House of Assembly, Mrs. Doris Ikoro. Biko, Kaikwaliaka. No, Omalicha one. Igbanara. Opuno na anu ya. Igbanara. Nokata nochalia. Okay. Anom na madama enyego signal. Ndị anyị na fanwe bụ ndị Enugu State cultural troupe. Onye du ha bịa with the approval of the Commissioner of Culture and Tourism, Dame Mrs. Ugochinyere Madweke. Onye du ha bịa bụ the HOD, Lady Mrs. Patricia Oledimma. Enugu State Cultural Troupe, take it away. Exercise. Dancing is an exercise.
Eating, amarozim nke eating bo. Replenishing, oh hancha.
Those watching us virtually, NKATA NDI INYOM IGBO continues in the next 15 minutes. That's around 2:45 p.m. We'll be back with the next presentation. So you can stay tuned and watch the cultural dance presentation still ongoing. But we'll be back in a jiffy, in a few. So do not worry, do not tune off, do not sign off. NKATA NDI INYOM IGBO, we'll be right back. Stay tuned. What you want, Nazi? What you want, Nazi? What you want, Nazi? Walk on, young Wamba. Or you put the banny. When you look at both the legend. What you want, Nazi? Walk on, young Wamba. I dare say, Jamba the banny. When we go on, echoes, I'm a Takana and Ever. Or you put the banny. What you want, Nazi? Walk on, young Wamba. What is your book? I come no shot of the Noshua. As I go. As I go. Anywhere can I cannot get anyone get me on my own. Legend and get a man walk. What you want as you walk on ya? What you want as you know the major hammer? When we go on echo, when you look, we both in it. When you look, we both in a talk. I'm calling. He had a balloon. And so when I can never make it, I said, well, at the bunny. Who's the mother buying? I did December.
Madala we bala na nyoni. Oda madabanyi. Asa bura dabanyi. Ukaka. I never Peace one day.
Soon enough, we'll commence the last segment of today's NKATA. Please do not leave. Anyake Mesero. We have, 2 more presentations after this short break. We've just gone for lunch. So after lunch, please, let's get back to our seats. Be well seated for the commencement of the next presentation. Thank you so much as you comply. This is not time to leave. This is time to take the conversation to the next level. So stay with us. Do not go away.
Kawonu na Fulani, Kawonu Yamata, Kawonu na Fulani, Kawonu Yamata. Bani Galia, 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 Bani Galia.
Announcement, please. Announcement, please. Abuja chapter members. Abuja chapter members, are you here? NDC Abuja, please, you're requested to step outside. Your chairperson is waiting for you to take a group photograph. Abuja chapter members, please step outside briefly for a group photograph. Thank you. NKATA continues. We are about to start the second session. 2 more presentations to go.